Otodini Jesu. Tata bụ ụka nke 32 n'oge na-adanyeghị n'emume afọ nke mbụ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja maasị tata. Na aja nke maasị tata, ezinụlọ Greg Skola na Onyi Ọgamaka na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche, na-ayọ ngọzi Chineke amara ya na odudu ya n'isi Greg Ọgamaka, onye nke na-elota mgbe eji wee mụọ ya, na-ayọkwa ka ihe niile o bu n'obi ka Chineke nebanyere ya anya. Ezinụlọ Ifeọma Ọkpala Nwadike na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche n'isi Ifeọma Ọkpala Nwadike, onye nke na-elote na-eme mmemme ọgụ ara 20 50 years o ji wepụta ụwa nke anụnwa, ka Chineke na-agọzi ya, na-eduye, na-agbaziri ya n'ezinụlọ ya. Tony na Ịma Ikeburu na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi Chineke na amara ya n'isi Greg Ọgamaka, onye nke na-elota mgbe eji were mụọ ya. Ezinụlọ Amụchie na-ayọ ka Chineke ka o n'elu anya n'isi nwa ha Ezira Ọmọle, ka o weta aka o ji agwọ ya, ka o sizie na agwọ ya wee pụta, wee na-ayọkwa ngọzi Chineke n'isi ezinụlọ ha. Kalista Ezeokoye na-ayọ ngọzi Chineke amara ya n'isi nwa ya Chidezirim Ụkwụanị, ka Chineke na-agọzi ya, na-echekwaba ya, na-edu ya oge ugbu a na-eleta mgbe eji were mụọ ya, wee na-ayọkwa maka ihe niile ezinụlọ ya bụ n'obi. Tony na Ịma Ikeburu na-ayọkwa ihe ezinụlọ ha bụ n'obi, ka Chineke n'olu ha. Patricia Ngozi Faith na ezinụlọ ya na-enye Chineke ekene ka mmemme nke emelụ n'ọnwụ nke Andrew Ndịbụisi Sam Faith na Tọzdee anụnwa ọga ọfụma, ha wee na-ayọkwa ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Ezinụlọ Amụchie na-ayọ maka mkpụrụ obi Fidelis Amụchie na ndị niile nwụrụ anwụ n'ezinụlọ Amụchie niile. Nne na nna Ikemdi na Chinwoko na ndị be nwoke niile na-ayọ maka mkpụrụ obi Ikemdi na Chinwoko. Boni Ezechukwu na ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi Basil Ezechukwu, Rita Ezechukwu na Damian Ezechukwu. Ezinụlọ Emenogu na-ayọ maka mkpụrụ obi Okenze Kevin Chima Emenogu. Ken na Okechukwu Onyejiji na-ayọ maka mkpụrụ obi Mark na Teresa Onyejiji. Tony na Ijeọma Ezemonye na-ayọ maka mkpụrụ obi Joy Ibezim Ezemonye. Eze Cosmas Onyejiji na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Mark Chukwunyere Onyejiji. Fidel na Ihunna Osiji na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Elizabeth Duru. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Lorita Ogunni ya na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi di ya CY Ogunni ya.
Ịma Obiora na ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi Ugochukwu Anakwenze, Esther Umeade, Ezokwelume Umeade na Edwin Ọkpalugo. Patrick na Monica Oton na ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi Irene Abuoti. Helen Ebuniwe na-ayọ maka mkpụrụ obi Celestine Ebegbulem. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ Fada Maslinus Mbata. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Entrance hymn number 43, number 43 of the hymn book. Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka amara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Libanyo na Bolachi. Udo dị road. Kwata na onye nọ n'akari na n'akebe si ya nwanne Bolachi. Ọja dị mma mgbe niile anyị gbakọrọ ka anyị mara na anyị bụ ụmụnne. Ka anyị mara na girigiri ugwu eze. Otu onye adịghị aza nna m ọha. Anyị niile gbakọ aka tikọta aka dịka ụmụ Chineke were na-eme ihe ọ na-eje ọfụma. Maka na ọ bụrụ na ị mara A, o nwere ike ịmara B. So ọ bụrụ na onye ma A weta A, onye ma B eweta B, onye ma C eweta C, ofe eghe ọ dị ụtọ. This is the philosophy of the Igbo man. This is our philosophy. This is how we have been moving to get to this point. Ekele dịrị Chineke maka afọ ọma ya na ịdị mma ya n'ebe anyị niile nọ. Na-ekele ya maka ndụ o nyere anyị. Na-arịọzi ya si ya biko dịka anyị gbakọtara n'ihu ya n'ụbọchị taa, ya were amara ya chekwa anyị, gọzie anyị ma nyere anyị aka. Eji m obi aṅụrị na-anabata anyị niile na ajamisa nke taa bụ ajamisa nke 32 n'oge na-adanyeghị na nnukwu emume ọbụla. Anyị na ha agaru na njedebe nke afọ nke nzukọ. Anyị na-arịọ Chukwu dịka anyị na-abịa n'ihu ya mgbe niile ka otite mmanụ nke si n'ihu ya were na-apụta bupụrụ anyị ibu arụ ndị nyedoro anyị
sọrọ anyị ụzọ ma mezuoro anyị ebumnuche ọma anyị niile. Tinyekọrọ ndị yiri ka echeta ha na Jamisa, ngwazienụ ka anyị were nụ mkpa nke anyị n'otu n'otu. Tinyekọta ndị a ma chee ha n'ihu Chineke. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristia, ngwanụnụ ka anyị kwupụta njọ anyị ma rịọ Chineke mgbaghara n'ụzọ ọbụla nke anyị siri mejọọ. Ekwupụta m gwa Chineke ji ike niile. N'echiche na okwu na omume na site n'ịhapụ ezi omume kwesịrị na mụ ga-eme site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Ya ka m ji arịọ Maria dị ngọzi, na-eji n'ọkpụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile na unu na mụ unu yọbra mosebru ụwa Chukwu anyarị ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ga wee duru anyị na ndụ ebighị ebi. Mebere onye nwanyị mebere, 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 Kristi mebere, mebere, Kristi mebere, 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 Kristi mebere, mebere, onye nwanyị mebere, mebere, onye nwanyị mebere, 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 onye nwanyị mebere. Chukwu eze nke eluigwe, Chukwu nna dị ike niile, onye nwe anyị Yesu Kristi, otu nwa Chineke mụrụ, imeelụ anyị Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke nna,
onye na-ekpochapụ njọ nke ụwa nyere anyị ebere. Onye na-ekpochapụ njọ nke ụwa nara arịrịọ anyị. Onye nọ n'akarị nna nyere anyị ebere, nyere anyị ebere. N'ihi na nsọ gị dị asọ, nsọ gị bụ n'ime ahụ, nsọ gị adịghị nyere nsọ ebube Chukwu na amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke ji ike niile, onye ebere, were obiọma gị wepụrụ anyị nsogbu niile, tọhapụ echiche anyị na ahụ anyị na-agbụji ha, ka anyị were nwee ike ime uche gị site na adịghị inwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze dị dịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ wetara n'akwụkwọ amamihe. Amamihe na-amụkesị amụkesị, ọ naghị atụnwụ atụnwụ. Ndị niile ọ na-amasị na-ahụ ya n'otu ntabi anya. Ndị niile na-achọ ya na-achọta ya. Amamihe na-eme ka amata ya tupu ihe na-agọ mmadụ agọọ n'obi apụta ihe. Onye ọbụla sitere n'ụzọ ụtụtụ chọwa amamihe, ihe anaghị aghọ ya, n'ihi na ọ ga-ahụ ya ebe ọ nọdụrụ ala n'ọnụ ụzọ ámá ya. Iche echiche banyere amamihe bụ inwe akọ n'uju ya. Onye ọbụla manya abalị n'ihi ya ga-akwụsị ndọkasị ahụ n'oge na-adịghị anya, n'ihi na o ji ụkwụ ya na-agagharị na-achọ ndị na-achọ ya. Ọ na-eji ihe ọchị na-abịakwute ha n'ụzọ, bịakwa na-ezute ha ebe naanị ha nọ. Okwu nke osebuwa abụ ọma na azịza ya. Ihe anyị ga-aza abụ: onye nwe m na Chineke m, akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị. Onye nwe m na Chineke m, akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ. Onye nwe m na Chineke, akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị. Onye nwe m na Chineke, akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị.
Biko Chineke m, ị bụ Chineke onye m na-achọ. Agụụ gị na-ata m ahụ. Akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị, dịka ala kpọrọ nkụ nwụrụ anwụ na-enweghị mmiri ọbụla. Akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị, onye nwe m na Chineke. Akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị, onye nwe m na Chineke. Akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị. Otu a ka anya m siri tọ n'ebe ị nọ n'ụlọ nsọ gị, ka m were hụ ike na ebube gị, n'ihi na obiọma gị dị ọgọ karịa ndụ n'onwe ya. Egbugbere ọnụ m ga na-aja gị mma. Akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị, onye nwe m na Chineke. Akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị, onye nwe m na Chineke. Akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị. Otu a ka m ga-esi na-eto gị na ndụ m niile. Aga m achịlịrị gị aka elu wee na-akpọku aha gị. Mmụọ m ga-enwe afọ ojuju ka onye a kpọrọ nnukwu oriri. Egbugbere ọnụ m ga-eji iti mkpu ọṅụ were too gị. Akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị, onye nwe m na Chineke. Akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị, onye nwe m na Chineke. Akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị. Aga m echeta gị n'elu oche m, bịakwa tụgharịa uche na gị n'oge nche abalị. Ị bụ enyemaka m, ọ bụkwa n'okpuru nku gị ka m na-eti mkpu ọṅụ. Akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị, onye nwe m na Chineke. Akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị, onye nwe m na Chineke. Akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ mbụ Pọl dị asọ degara ndị Tesalonika. Ụmụnna m, anyị chọrọ ka unu mata ihe banyere ndị otu anyị ndị dara n'ụra nke ọnwụ. Mgbe unu maara nke a, unu agaghị abụ ndị na-anọ na mwute, ma ọ bụ unu adịrị dịka ndị na-enweghị olileanya mgbe mmadụ nwụrụ n'etiti unu. N'ihi na ebe ọ bụ na anyị kwere na Yesu nwụrụ site n'ọnwụ bilie ọzọ, anyị nwekwara ike inwe okwukwe ma mgbe Jesu ga-abịa ọzọ. Chineke ga-eme ka ndị Kristi niile nwụrụ anwụ soro Yesu lọghachite azụ na ndụ. N'ihi na ihe m na-agwa unu ugbu a si n'ọnụ Onyenwe anyị n'onwe ya. Anyị bụ ndị dị ndụ mgbe Onyenwe anyị ga-alọta agaghị eburu ndị dịrị n'ụra ọnwụ ụzọ wee bilie, n'ihi na Onyenwe anyị n'onwe ya ga-esi n'eluigwe rịdata. Mgbe ọ na-arịdata, ọ ga-eji olu dị ike wee kpọọ oku. Ee, ọ ga-eji ube akwa nke ndị isi mmụọ ozi tie mkpu. Ọ ga-afụkwa opi ike nke Chineke. Mgbe ahụ,
ndị Kristi niile dara n'ụra ọnwụ ga-eburu ụzọ si n'ọnwụ wee bilite. Mgbe ahụ anyị onwe anyị ndị dị ndụ ndị fọdụrụ n'ụwa a ka a ga-eweli elu n'ime igwe ojii ịga izute Onyenwe anyị na mbara eluigwe, ebe anyị na ya ga-anọ ruo mgbe ebighị ebi. Ya mere, were na okwu ndị a na-akasịrịta ibe unu obi mgbe niile. Okwu nke oseblu ụwa Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'ozi ọma dị nsọ nke Mathew dere. Jesu tụrụ ụmụazụ ya ilu sị, lee ihe a ga-eji tụnyere alaeze eluigwe. Ụmụ agbọghọ 10 buru ihe ọkụ ha gawa izute nwoke na-agba akwụkwọ. 5 n'ime ha bụ ndị nzuzu, 5 bụkwa ndị nwere uche. Ndị nzuzu ahụ buru ihe ọkụ ha, mana ha eburughị mmanụ ọkụ ga-ezuru ha. Ma ndị ahụ nwere uche buru ihe ọkụ ha, burukwa mmanụ na karama mmanụ ọkụ ọzọ. Mgbe nwoke na-agba akwụkwọ nọrọ ogologo oge na-abịaghị, ha dum rubere ụra, dinara ala rahụ ụra. Ma n'etiti abalị a nụrụ olu tiri mkpu sị, nwoke na-agba akwụkwọ abịawala, ngwanụ gawanụ zute ya. Mgbe ahụ ka ụmụ agbọghọ niile ahụ jiri teta bịakwa dozie ihe ọkụ ha. Ma ndị nzuzu gwara ndị nwere uche sị, biko etụrụ na anyị mmanụ ụnụ, n'ihi na ihe ọkụ anyị na-anyụ anyụ. Ma ndị nwere uche zara sị, mba, eleghị anya mmanụ anyị ji agaghị ezuru anyị na ụnụ. Ihe ka mma bụ jekwuru unu ndị na-ere, zụrụnụ nke unu. Ma mgbe ha jere ịzụta mmanụ, ka nwoke na-agba akwụkwọ ji bịaruo. Ndị kwadoro akwado soro ya banye n'ime ụlọ ebe ahụ a na-akpọ oriri agbamakwụkwọ, wee mechie ụzọ.
ụmụ agbọghọ ndị ọzọ ahụ mesịrị bịaruo na-asị, nna anyị ukwu, nna anyị ukwu, meghere anyị ụzọ. Ma ọ zara ha sị, n'egwu na eziokwu amaghị m ndị unu bụ. Ya mere, mụrụ n'anya, n'ihi na unu amaghị ụbọchị ma ọ bụ mgbe ọ ga-abụ. Ozi ọma gosiri ụwa. Ka m kelekwa ọzọ na Bọlachi. Izu ụka ọ gakwara ọfụma? Unu manụ ka anyị na-esi eme. Ọ bụrụ na ị ma na ukwu dị gị mma, ọ bụrụ na ị ma na ukwu dị gị mma, na ọ bụrụ na ị guzoro onwe ife ya eme gị, guzoro n'ụkwụ gị. Mana ọ bụrụ na ị mara na ị guzoro na ife ya eme, biko dukwuru anyị. Dịka iguzo otu ugbu a ịnọ n'ihu onye nwe anyị, maka na ọ ya nwa ka anyị bịara ife, tụlakwa n'echiche azụ, from now this Sunday to the previous Sunday. O nwere ihe Chineke mere gị? Ọ bụrụ na o nwere ihe o mere gị, ngwa si n'ala ala obi gị kenebe ya. This is a moment of thanksgiving. Thank him. Thank him for that one thing you remember. Thank him. Maka na sị na ekele onye akịdị ọgwọta ọzọ. Thank him for that one thing i chetara o mere gị. Ọ bụrụ na ọ dị abụọ, atọ, anọ, ise, kenebe ya. Maka na ọ na-eri ekene anyị. Ọ na-achọ ka o mee ihe ọma ka ụmụ ya kwete na n'ezie na ọ bụ ya mere. Ha kene ya. Maka na ekere mụ na gị maka inye Chineke otito. So ọ bụrụ na ị nwe ihe i chetara na o mere gị n'izu ụka gara aga, kene ya. Ọ dị ezigbo mkpa na anyị na-ekele Chineke, especially maka ndụ o nyere mụ na gị. Gwa welere m aka nri gị ahụ elu, aka eji anụ ọgụ na aka eji ekene Chineke. Soro m kene Chineke. Oh Lord, I am very, very grateful for all you have done for me. Oh Lord, I am very, very grateful. I am saying thank you, Jesus. Thank you, my Lord. Oh Lord, I am very, very grateful for all you have done for me. Oh Lord, I am very, very grateful. I am saying thank you, Jesus. Thank you, my Lord. Oh Lord, I am very, very grateful. I am very, very grateful for all you have done for me. Oh Lord, I am very, very grateful. I am saying thank you, my Lord. Ikum naka, mgbe ndị ọzọ kuchi ha naka. Ị na-azụ m dịka atụrụ mgbe ndị ọzọ na-enye chi ha nri. Ị naghị ekwe ka ihere mee mkpụrụ obi m. Eze ndị ezie, o nweghị chi dị ka gị.
Chineke ịdịrị obi m mma n'ezie n'ime ọnọdụ ewo n'ime ọnọdụ Chineke m n'ime ọnọdụ onye na-eleta m ịdịrị obi m mma n'ezie ekele m gị abụ m ihe mbụ n'ime ọnọdụ m niile. Thank you, Jesus. Ka anyị nọdụ anyị. Amen. Mgbe ọbụla anyị gbakọrọ taa, that is a moment oge onye ọbụla maara mkpa adịna mma anyị na Chineke bara n'ime ndụ anyị ekwesịghị miss. Because most of the times anyị nọrọ ebe anyị na-achọ ihe eji adị ka ibe maka agbawa ka agbazuo na ihe eji akwụ biil Amerịka na ihe eji eme ihe ndị ọzọ. Ma onye ọbụla nọ n'Amerịka ọ na-akwụ biil n'Amerịka na-akwụ biil n'ụlọ. Yes, if you are in America, you have 2 bills to pay, 2 sets of bills. Ịkwụcha nke ebe a, ịkwụọ nke ụlọ. Yeah, because ọ gbajuo dọrọ fonu gị ebeme. So, kara obi, ọ bụ otu o siri dịrị. Ọkachakwa ka ugbu a, otu akpa rice was 55,000 going to 60, orole 65. Olololo, ụka agwụla. So, ha pamana go taa nwe ndidi enwe ndị ị ga-emeli ga-eme but ekwele ha gbuo gị because ga-ekwukwa ịkwa ọnụ taa agagharịkwa ndụ. Because the worst thing you can do to yourself is to think that it is indispensable. Onye gwara gị? If you go today, they will still survive. So mee nke ị ga-emeli and leave the rest for God. But first of all, maintain yourself. You know, go? Dirigo mundu first. Maintain yourself. Be alive first. Because all what to mbe, I jabarando ozo mmiri. Ida na ba anya nwere mmiri no man I jabarando ozo. That is the worst style of life you could live. Maintain yourself. Dirigo mundu first. Or do you kemba? So ọ bụrụ na anyị n'anya ka nzukọ siri hazie ihe ya dịka m siri kwuo anyị na ha abịa na njedebe afọ nke nzukọ. Ka m jụọkwa n'ajụjụ a, the liturgical cycle of the church or the how many weeks? Izuụka. The liturgical calendar of the church or the how many weeks? Izuụka. Ọ bụghị ebe a ka m kwugo okwu ya. 34. You have 34 weeks in a full liturgical year of the church. 34 weeks. And ọ ga-abịakarị na njedebe na November. Ọ bụrụ n'ụlọ anyị mechaghala Christ the King procession Corpus Christi. The next week abanye Advent. So ọ bụrụ na ị na-anya taa bụ 32nd Sunday. So for 2 Sundays ka the circle kụrụ ọnụ. And this November ọ bụrụ na ị na-ege ntị ọfụma na ihe ọgụgụ ndị a na-agụ, ihe ọ na-asa ndụ mgbe niile bụ ọgwụgwụ oge. Ọ bụrụ na ị na-anya fụ na ọ bụ na November ka anyị celebrate All Saints celebration solemnity, and then after All Saints anyị eme All Souls. Ihe ndị ahụ bụ ọ na-echetara anyị ọgwụgwụ oge. So ọ bụrụ na ị na-atụdarụ ntị ala na-ege ntị na ihe ọgụgụ a na-agụ na nkọwa a na-akọwa, a na-agwa anyị ka anyị gbaa mbọ na-echeta mgbe niile na ihe niile anyị dọgaga n'ụwa, na ihe niile anyị kpakọga n'ụwa, na tigbuo ozugbo niile nọ n'ụwa, n'elu na ala niile anyị nwere, n'otu ụbọchị
ọ ga-abịarịla na njedebe. And ọ bụrụ na ọ bịa na njedebe, what other thing that comes ka anyị dere nkwadobe izute ya. Na Sọnde nke taa a na-asị anyị na anyị gbaa mbọ chọọ amamihe, na anyị gbaa mbọ chọọ amamihe, na anyị gbaa mbọ chọsie amamihe ike, seek for wisdom. Maka na ọ bụ naanị ndị ji amamihe were na-ezute ihe nke ụwa na ihe nọ n'ime ụwa, ma ọ bụ ndị ga-enweta ohere na ihe ahụ nke na-abịa n'ọbịa n'ihu mgbe ihe niile bịara na njedebe. Ma ọ bụ naanị ndị ji amamihe eso ihe nke ụwa bụ ndị ga-eji ọṅụ, bụ ndị ga-eji ọṅụ were zute ihe na-abịanụ. Gịnị bụ amamihe? Ọ na-enyere anyị aka ka anyị nwee ike hazie onwe anyị. O nwere ihe merenụ amamihe jere bụrụ the first gift of the Holy Spirit. Amamihe bụ, ọ bụrụ na ị gụọ onyinye nke mmụọ nsọ, the first one bụ amamihe. O nwere ihe o jiri wụrụ amamihe, maka na ọ bụrụ na ị nwere amamihe, asịgodị na ị nwere onyinye ndị ọzọ, ịma nhazinwu ha. You need wisdom to organize properly the other gifts of the Holy Spirit. Ọ bụrụ na ị nwere amamihe, ịma mgbe otu isi eji onyinye ndị ahụ were rụọ ọrụ otu ị kwesịrị isi arụ. Amamihe na-enyekwara anyị aka ka anyị hazie ndụ anyị na ihe dị n'ime ndụ a ka o wee nwee ike gaa n'anya ya were dị mma. N'ụbọchị taa, ihe ọgụgụ nke mbụ si n'akwụkwọ amamihe. Akwụkwọ a nọ n'ime Bible ndị Catholic only, ọ nọrọ na Protestant edition. Mnaghọta ihe m na-ekwu. The Book of Wisdom is only in the Catholic edition of the Old Testament. Ọ bụrụ na ị chọọ ya n'akwụkwọ nsọ nke ndị Protestant, maka na ịsụgharịa Protestant n'asụsụ Igbo na-adịcha mma na ntị. Ọ na-amara ihe wụ people who are protesting. So ọ bụrụ na ị chọọ ya na akwụkwọ nsọ ndị Protestant na for Old Testament, ịma mfụ akwụkwọ Wisdom, ọ na Catholic edition ka ị ya afọ ya. Mgbe e dere akwụkwọ a around 50 BCE, and then some scholars na-edobe ya around the 2nd century BCE to the 1st century BCE. Mgbe nka ụmụ Israel bịara abịa ghọta onwe ha site n'ahụhụ ndị ha gabigara na ihe niile dagidere ha na ndụ, ọgụ niile a lụrụ na ntanimoroko ha bịakwutere ha na ndụ, ha ebido ghọtaba na n'ezie na ndị ezi omume dịkwa ka ha nwere nchekwube asịgodi n'ụwa abịa na njedebe. Ha bịara abịa ghọtawa, bịara aghọta na o nwere ihe dị ka mbilite n'ọnwụ. Ọ bụrụ na ị gụọ akwụkwọ Maccabees gbasara ndị niile egburu eze a na-akpọ Antiochus Epiphanes, mgbe ọ batara Israel bịa ka o bibie ụmụ Israel, bibie okpukperechi ha, wipe ha out. O nwere ụmụ Israel kwugidosiri ike sị, mba, kama a na-ebibigo okpukperechi anyị, anyị anwụghịra ya, egbuo ha n'ihi okwukwe ha. O nwere otu nwaanyị egburu ya, gbuo ụmụ ya 7 ka ọ bụ 9, ma ndị achapụrụ ire ma ndị otu iwu ka ụmụaka ndị a si ekwu okwu, ị na-ahụ na ha nwere nchekwube na n'ezie na asịgodi na akwaturu ụlọ ha dị n'ụwa na e nwere ebe obibi ka ya mma n'igwe, dịka anyị na-esi akụ na abụ. Asịgodi na akwaturu ụlọ obibi nwere n'ụwa, enwere m ebe obibi ka ya mma ha n'igwe. That was the fate jidere ha. So mgbe ụmụ Israel bịara aghọta na ọ bụ otu a ka ọ dị ka e dere akwụkwọ a, maka na ọ bụrụ na ị gụọ Isaiah chapter 38 from verse 18 to 19 to 20, ị ga-ahụ na tupu ede akwụkwọ amamihe a na o nwere ka ụmụ Israel si eche echiche ha na-eche ọ bụ gịnị? Ọ bụrụ na ha na-ekwu okwu ha na-asị na o nweru nchekwube dịrị ndị nọ n'ili.
Those who are in Sheol cannot praise the Lord. Ọ bụ ihe a na-adị ekwu, ọ bụ ọdị nghọta ha na-adị enweta. Mana akwụkwọ amamihe bịara bịa degharịa ụdị echiche a iji gosi na n'ezie ụmụ Izrel esile n'akụkụ nghọta ahụ were pụta bịa ghọtawazie na n'ezie na o nwere nchekwube chere ndị ezi omume ndị kwudosiri ike n'agbanyeghị ahụhụ ọbụla nke ha hụrụ. Ọ bụ ihe meziri na abịa n'akwụkwọ amamihe Wisdom chapter 3 from verse 1 to 9 ya sị gị na mkpụrụ obi ndị ezi omume nọ n'aka Chineke, na o nwere ahụhụ ọbụla nke ga-emetụ ha, na n'anya ndị nzuzu na ha nwụrụ anwụ mana ha nọ n'udo. You see the change of ideology. Ọ bụ ideology a ka Paul jikwere bịa na ihe ọgụgụ nke abụọ mgbe ọ sịrị anyị, ụmụnna, unu ebezila akwa ka ndị na-enweghị nchekwube, maka na anyị maara na ndị niile nọrọ n'ime di nwe anyị Jesu Kristi asịgodi na ha nwụọ, na o nwere nnukwu nchekwube chere ha. Ọ na-akọwakwa maka ọgwụgwụ oge na mgbe di nwe anyị ga-abịa. Pọl dị nsọ ka ọ na-ekwuchazi okwu a agụpụtara na ihe ọgụgụ nke abụọ, o were na-asị na mgbe ahụ onye nwe anyị ga-abịa na o nwere otu urukpu nke igwe ya adị, na ọ ga-eji olu ike kwuo okwu n'etiti ndị mmụọ ọma, ndị ga-eji opi ike were na-abịa wee fuo opi ike abịa hazie maka ikpe ikpe. That is also pointing to the end of everything. Ọgwụgwụ oge, what theology calls eschatology. Paul dị nsọ eburukwa ya ebubata maka na gịnị? O nwere ndị nọ n'etiti ndị ọ na-akụziri nkụzi na-eche na ihe niile gwụrụ n'ụwa, na o nwere nchekwube maka ndị mere ezi omume, na o nwere nchekwube maka ndị nọ n'ime Jesu Kristi were nwụọ. Ọ bụzi n'ime ihe a gbasara maka ọgwụgwụ oge ka ozi ọma siri bata taa, bụrụkwa ihe gbasara ọgwụgwụ oge were bubata. Di nwe anyị Jesu Kristi ewerekwa otu akụkọ ahụ nke o ji akọwara anyị maka alaeze eluigwe were na-akọwara anyị maka oriri agbamakwụkwọ. Ọ sị na o nwere otu agbamakwụkwọ nke o nwere onye na-agba akwụkwọ, the bridegroom being pointed out here. Onye a na-agba akwụkwọ, the bridegroom, unu amara na ọ bụ otu akara eji ekwu maka di nwe anyị Jesu Kristi. So the bridegroom is Jesus Christ. And this wedding feast is about the end of time. Ọ maka ọgwụgwụ oge. And unu lee anya, ọpọnụ ndị niile mere invite, o nwere onye ọzọ akpọrọ aha belụsọ ụmụ agbọghọ 10 a. Ọ dịzie ka ọ bụ naanị ha ka emere invite, and anyị niile bụ ụmụ agbọghọ 10 a. Mgbe e tiri oriri a, onye na-agba akwụkwọ abịaghị mgbe o kwesịrị ịbịa. Ka ihe ọ na-egosi, unu lee anya, unu ga-ahụ na o teela aka mara amụma na di nwe anyị Jesu Kristi ga-abịa nke ugboro abụọ. Pọl dị nsọ ahụ kwuru okwu maka ya, echesu tupu a na-emepe n'ụzọ ọ bịana, mana tupu ruo taa ọ bịabeghị. That is the delay. Mana ọ bụ n'ime oge a enweghị delay, enweghị ncheretụ, ka a ga-eji amata anyị onwe anyị bụ ndị these virgins, ụmụ agbọghọ a, ka a ga-eji amata ndị nwere akọ na uche na ndị bụ ndị nzuzu. Ole ndị nwere akọ na uche? Ole ndị bụ ndị nzuzu? Ndị nzuzu bụ ndị ahụ lega anya, akwụnụ nwere na ha mụnyere ọkụ ha, na-ele ọkụ ha na-enwu, and they are comfortable with it. They are comfortable with the burning oil. Ihe na-agara ha ọfụma, obiọma na-akpa ha, and they concentrate on the things that are working fine for them now, and they do not consider, ha na-eche n'obi ha mgbe ọbụla na emechaa na ọkụ ha na-enwunu na ọ ga-abịa na njedebe. Ọtụtụ n'ime anyị nọ nga bụ ndị nzuzu, enwekwara m ike soro ya bụ ihe ndị ọma na-agara ugbu a, ihe na-agara ha ọfụma, biznes ha na-aga ọfụma, akwụkwọ ha na-aga ọfụma, ihe ọbụla nke ha tiri aka ọ na-aga ọfụma, mana ha adịghị echeta n'otu ụbọchị na ihe ndị a ga-abịa na njedebe. Ọ bụrụzie na ọ bịa na njedebe, what next? They don't have any other spare plan for it. Ole ndị bụ ndị a nwere akọ na uche? Ọ bụ ndị ihe ọma na-agara ugbu a,
mana ha ghọtara na n'ezie na emechakwa na ihe ndị a ga-abịa na njedebe. Dị afọ gịnị ka ha nwere? They had a plan B, they had a spare plan, they had a spare oil, because ha mara na this oil that is burning now will definitely come to an end, and they have a spare oil. This spare oil, ele ihe ndị ọ bụ gebe ntị, ha na-eje confession mgbe ọbụla ha chetara na ha adaana. Ha na-anata oriri n'ọkwa dị mma mgbe ọbụla ha dara ụka. Ha na-agbaghara mmadụ ibe ha mgbe ọbụla mmadụ ibe ha mejọrọ ha. Ha na-arụ ọrụ ọma dị iche iche iji na-egosi na ha hụrụ Chineke n'anya. Ha na-atụ Chineke egwu na ihe ọbụla nke ha na-eme, maka na ha ghọtara na n'ezie that this burning oil will come to an end. Oge ga-eru mgbe ọkụ a ga-anyụ, and ọ bụrụ na ọ nyụọ, ihe niile abịa na njedebe. Ọ bụrụzie na ihe niile bịa na njedebe, ha tụgharịa anya sị, oh, I have a spare oil and I'm going there. Otu ụbọchị onye nwe anyị ga-abịa, ebere agaghị adị. Ndị mmehie ha ga-eti aka n'obi, ha si, lee ihe mere onwe m, lee ihe mere onwe m, lee ihe mere onwe m. Ha ga-eti aka n'obi. Ndị ga-eti aka n'obi ahụ ndị nzuzu, maka na okwu ha na ha dị ugbu a. Gị na-ele anya, your own burning oil is on and you are rejoicing. What if it comes to an end today? What happens? Do you have what will take you over the border to the other side? Inwero, you don't have any spare oil. It's a warning for us and an encouragement n'ebe anyị nọ, ka akwalite anyị. Echekwele n'ụwa a ụjọ ọsọ ọbịa ebe a, ihe ọbụla anyị nwetara ọbịa na njedebe na onwere ebe ọzọ. O nwere ebe ọzọ anyị na-eje. Checkwe your grandfathers and your grandmothers, and your fathers and your mothers, and your brothers and your sisters. Where are they? Do you ask that question? Gebenti. Ọtụtụ n'ime anyị na-echesi kemgbe a gwawarala anyị maka ọbịbịa dị nwe na Jesu Kristi a, kemgbe ahụ ọbịa bakwe. Gebenti, o nwere ụzọ abụọ. Isaida na mụ na gị na-abụ jere je zute ya mgbe anyị nwụrụ, ma ọkwa na ihe onwe ya abịa zute anyị n'oge rapture. These two, one ga-emerela, and we cannot escape it. Nwere ihe m na-ekwu? Ịhụrụ these two, one ga-emerela, you cannot escape it, I cannot escape it. Isaida na mụ na gị na-abụ jere je zute ya mgbe anyị nwụrụ, ma ọkwa na ihe onwe ya alọta bịa zute anyị n'oge rapture. One of them ya emerela, and nke ọbụla n'ime ha merenụ, akwụkwọ Hibru si anyị, immediately after death, what follows? Judgment. Onye ọbụla nye account. So ọ bụrụ na ị nwee spare oil, ama nkwede gị bata n'ime oriri agbamakwụkwọ a, what gives you access? Ihe na-eme ka anyị nwee ike ịbata n'ime oriri agbamakwụkwọ ahụ with the spare oil. Ị na-aghọta? The spare oil bụ ihe nyere ndị a nwere akọ na uche aka ka ha nwee ike bata, and not just the burning oil. The burning oil came to an end. Ihe nyere na ha aka ịbatazi with the spare oil. N'okpokoro ahụ, ebe ahụ the spare oil kwesịrị ịnọ, nke gị ọ dị dry ka ihe jupụtara ya. Jụọ onwe gị ajụjụ. Ọ bụrụ na m jụọ onwe m ajụjụ, gị jụọ onwe gị ajụjụ, anyị ga-enwe ike nyere onwe anyị aka, nwee ike tụma Chineke egwu, maka na amamihe a na-ekwu okwu ya. Akwụkwọ nsọ si anyị that the fear of the Lord is the beginning of wisdom. Ọ bụ mgbe anyị na-atụ Chineke egwu na ihe ọbụla nke anyị na-eme ka anyị ga-enwe amamihe a. Ọ bụrụzie na anyị nweta amamihe a, anyị eji ihe na-echezi onye nwe anyị mgbe ọ ga-abịa. Otu ọbụla o siri bịa, ma anyị jere zute ya, ma ya onwe ya bịara zute anyị, anyị agbara los. Ayọ Chukwu ka o nyere anyị aka, gọzie anyị, atụ mgbe anyị na-eri, mgbe anyị na-aṅụ, ka anyị ghara ichefu Chineke kere anyị. Udo dịrị unu. Ekwe n'otu Chineke. A little napkin or you with it. Face napkin.
m hụrụ n'anya, ngwanụ ka anyị rịọ ọnụ Chineke ka onye anyị amara na amamihe ka anyị ga-eji ghọta. Asịgodu na ụlọ anyị nke nọ n'ụwa abịa na njedebe na ndụ anyị, o nwere ebe ọzọ ọ na-akwadoro anyị, ka anyị jisizie ike gbaa mbọ n'ihe nke ụwa iji sọpụrụ Chineke ma tọọ ya egwu, ma ritekwa oke nke anyị n'ebe ahụ ka ọ na-akwadoro anyị. Atụkwasara m gị obi, Chineke m, atụkwasara m gị obi oge niile. Maka ndị na-aga ozi dị iche iche n'ụka nke Kristi, ndị e tere mmanụ na ndị nyere onwe ha maka ịgbasa ozi ọma, ka ha bụrụ ezi ndị ndu na ndị ga na-ahụ onwe ha dịka ndị na-agba odibo, were umeala na-agbasa ozi ọma nke onye nwe anyị Yesu Kristi. Oge niile m nọ n'ụwa, o Chineke m, atụkwasara m obi, Chineke atụkwasara m obi oge niile. maka obodo anyị bụ Amerịka, ka ha na-eji ugwu na nsọpụrụ maka ndị ji ndụ ha chụọ àjà maka ime ka obodo Amerịka nwere onwe ha. lanyanya, o Chineke m, atụkwasara m obi, Chineke atụkwasara m obi oge niile. maka ndị agha niile nke obodo Amerịka, ka a na-enye ha ugwu na nsọpụrụ ruoro ha maka ịgara obodo ozi. oge niile ị nọ n'ụwa, o Chineke m, atụkwasara m obi, Chineke atụkwasara m obi oge niile. maka ndị niile nọ n'ime mgbu na mwute nke agha wetara n'ụzọ dị iche iche, ka Chineke kasie ha obi ma nye ha ọṅụ na udo nke mmụọ. n'oge ṅụrị na ahụhụ, o Chineke m, atụkwasara m obi, Chineke atụkwasara m obi oge niile. maka anyị niile gbakọtara n'oche nchụàjà n'ebe a taa, ọ kachasị ndị onye nke ha nwụrụ na nso nso a, ka Chineke kasie ha obi ma nyekwa ndị nke ha ezumike ebe ebe. n'oge ahụike na ọrịa, o Chineke m, atụkwasara m obi, Chineke atụkwasara m obi oge niile. maka ọgba aghara na ọgụ dị na mba dị iche iche, ọ kachasị nke dị n'etiti ndị Israel na Palestine, ka Chineke were aka ya weta udo n'etiti ha, ka e were kwụsị igbu mmadụ n'obodo ndị ahụ. mere anyị ebere nna, o Chineke m, Atụkwasara m gị obi, Chineke m, atụkwasara m gị obi oge niile. maka ndị niile nwụrụ anwụ, ndị anyị na-echeta na Jamasị a, mkpụrụ obi ndị nọ na pọgatrị, ndị na-enweghị ndị na-echeta ha n'ekpere, ka Chineke mere ha ebere ma nabata ha n'alaeze eluigwe. nabata ha n'alaeze gị, Chineke m, atụkwasara m obi, Chineke atụkwasara m obi. oge niile. ka anyị werezie mkpa ndị ọzọ dị n'ime obi anyị chee n'ihu Chineke ugbu a. Onye nwe anyị, biko nye anyị amamihe gị
ka anyị ghara ibi na mmehie anya oge anyị dị ndụ n'ụwa a, kama ka anyị biri n'usoro amamihe gị, ka ọ ga-abụ anyị enwee mmanụ nke ga-edubata anyị n'oriri ahụ nke kpọrọ anyị n'ala eze gị site na Kristi onye nwe anyị. Number 220. Kelenu ya Chukwu bụ Chukwu dị mma. Onyinye dị mma, onyinye mara mma, onyinye si n'obi, ọ bụ ya na-asọ. Onyinye dị mma, mara mma, onyinye si n'obi, ọ bụ ya na-asọ. Were ihe dị mma bịa nye Chineke anyị. Kelenu ya Chi anyị bụ Chukwu dị mma. Onyinye dị mma, onyinye mara mma, onyinye si n'obi, ọ bụ ya na-asọ. Kelenu ya Chi anyị na-echekwa anyị n'ezi. Na-echekwa anyị n'ụlọ. Onyinye dị mma, onyinye mara mma, onyinye si n'obi, ọ bụ ya na-asọ Chukwu. Onyinye dị mma, onyinye si n'obi, ọ bụ ya na-asọ Chukwu. Kedu ihe m ga-enye gị Chineke ọma mma mma zuru ahụ? Ọ bụ onye ga-akọtate eso ọma Chineke na-adị abụ ọma ka njeribịa n'ero gị Chineke, abụ otito ka njeribịa ezi Chukwu soro mụ na-eto ya. Soro mụ kene ya. Ndị nke Chineke bi ya nụwo. Soro m too Chukwu. O Chineke eluigwe, o abụ otito, o abụ otito,
o mere m ihe o mere m ihe ọ na-emere m ọnụ m apụghị ịkọ ya ọ bụ ndụ o nyere m arụ ike o nyere m ihe ọ na-emere m ọnụ m apụghị ya mere soro m na-eto ya ndị nke Chineke bi ya nụwo ihe Chukwu mere m n'ebe anyị nọ soro m too Chukwu mgbe niile m dekoro gị eleghị anya n'azụ n'ime mkpa m ka m bekoro gị ọkwa ịzara m Chineke ezigwe o abụ otito o abụ otito ndụ o nyere m arụ ike o nyere m ihe ọ na-emere m ọnụ m apụghị ịkọ ya ọ bụ nwa o nyere m aka na ụba o nyere anya ihe ọ na-emere anya ewo ọnụ m ya mere soro m na-eto ya ndị nke Chineke bi ya nụwo ihe Chukwu mere m n'ebe m nọ soro m too Chukwu ị na-aza m eleghị anya n'azụ n'ime mkpa m ka m bekoro gị ọkwa ịzara m Chineke ezigwe o abụ otito o abụ otito ọ gọziela m Chineke nna ọ gọziela m ebighị ebe onye nwanyị ndụ onye nwe ụwa nna onye nwanyị ndụ ebighị ebi ezichi m lele ezichi m lele o ezichi m lele ezichi m lele onye na-eme mma onye na-enye udo onye na-enye ndụ onye na-agwọ ọrịa ọ gọziri m agọzi o ọ gọziri m agọzi o dede m o ọ gọziri m agọzi o dede m o Chimlele ezi Chimlele ezi Chimlele ezi Chimlele onye na-eme mma onye bụ dike onye na-eche ndụ onye na-eche anya ọ gọziri m agọzi o ọ gọziri m agọzi o dede m o ọ gọziri m agọzi o dede m o gọziri m aleluya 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 amen amen amen. Number 56, 56.
yọba na ụmụnne m ka aja m na nke unu bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnara. Onye nwe anyị na-arịọ gị were ebere nara aja nke anyị na-ehunyere gị. Biko mee ka emume ihe omimi nke ahụhụ nwa gị wetara anyị amara ga-azọpụta anyị site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi unu elu ka anyị nyenụ dị nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa, site na Kristi dị nwenụ anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị jiri bụrụ agbụrụ aghọtara aghọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị si n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. Ihe nke a anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha onye nwe anyị. Hozana, Hozana, Hozana n'elu kasị elu. Nna ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị ya nsọ site n'ịhụkwasị ha mmụọ gị, ka ha were ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya were nara, were achịcha ka ọ na-enye gị ekele na otito, nyawaa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya na-asị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi, bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gozie pope anyị bụ Francis na Archbishop anyị bụ Jose Gomez, na ndị ofufe ọlta gị niile.
chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na anyị dịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu Nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Aleluya, aleluya, amen, amen, amen. Ụmụnna, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkuo Chukwu Nna. Eme uche gị n'ụwa, eme uche gị n'ụwa, dịka esi eme ya n'eluigwe. Anyị zata rike ụbọchị anyị, mara anyị mee anyị ga dịka anyị si gbaghara ndị mehiere anyị. Ekwena ka anyị kwenye na nranye, ekwena ka anyị kwenye na nranye, ma zọpụta anyị, ma zọpụta anyị n'ajọ ihe. Ma zọpụta anyị, ma zọpụta anyị n'ajọ zọpụta anyị, anyị na-arịọ o sebụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbaga ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị ga, kama na okwukwe nke nzukọ gị, nye ya udo na anyị dịkọ n'otu. Uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyeritanụ ibe unu ekene nke udo.
lee nwa atụrụ nke Chukwu. Lee di nwe anyị Jesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa. Ọ bụ ya bụ nwoke na-agba akwụkwọ na-abịanụ. Ha bụ ndị a gọziri agọzi, bụ ndị a kpọrọ n'oriri agbamakwụkwọ nke Kristi. One 166. Number 207. 207.
Body of Christ. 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 Jesus very name. Jesus very name. Body of Christ. Have you received? Body of Christ. Hymn number 14, 1-4. Number 14.
anyị rịọ ha rịrịọ. Onye nwe anyị na-arịọ gị were ebere nara aja nke anyị na-ehunyere. Anyị na-ekele gị maka ume nke ị gbara anyị site n'onyinye gị dị nsọ. Anyị na-arịọ ka ị were ebere hụkwasị anyị mmụọ gị site n'ike nke anyị nwetara na nri eluigwe nke a anyị natara. Mee ka anyị kwudosi ike na amara gị, bịakwa were obi dị ọcha n'ebe bịakwa nwee obi dị ọcha n'ebe ị nọ site na Kristi onye nwe anyị. Ana m ayọ the Faith family and Nwadike ka ha kwụrụ ọtọ. Ihe njisi ha kwụrụ ọtọ enweghị ihe ọzọ ka anyị kụpụgoro unu ha aka. Ha nwa bịara onyinye tata, anyị were unu wee fụ ka ha si wee bịa. Ọ bụrụ ọzi nke anyị bụ bọtụl ọ dịka onwe onye ya na ibie ya akụ ọkpọ bọtụl. Anyị were etu esi wee mie tata, were basket tinye ofu bọtụlụ mmanya, tinye achịcha n'ime ihe. One basket means one box of wine. Maka na anyị na-eme ihe o mebọrọ mbụ, ma ụbọchị ọ ga-eme ọ ya emerụ mmadụ arụ. Onwe nke danarịrị anyị ebe a, ma ọ danarị ebe a na-agbagote, ma ọ na-azụ and so on. Unu fụ na ọ bụrụzi ihe akara ka a na-ekwu. Ha nwa were kwete were bidoro anyị ya tata wee mee ya ọfụma ka anyị kụpụ ụnụ ha aka again. Daalụnụ. Anyị ga-esikwa na etu a na-eme ihe. Ya, ama m na olu juru anyị oyi. Anyị lotalụ basket iPhone n'iru ebe a. Ọnwa Novemba bụ ọnwa anyị ji elote ndị niile metụtara anyị rapụrụ ụwa nke anụnwa. Ebe ọbụla na-aka ụka na Catholic Church niile, ndị ọbụla anyị dere afọ ha tinye envelopu ebe anụnwa, tinye n'iru n'ebe anụnwa, a ga na-elote ha na maasị ọbụla aka na n'ụlọ ụka anụnwa n'ọnwa Novemba. Etu a ka ọ dịkwa n'ụlọ ụka niile na Catholic Church n'ụwa niile. Onwe ndị emebere nke ha olozọ ụbọchị ụka ma any of the days ịbịa itinye na basket ebe a. Ọ bụ tata ka ndị Los Angeles Department of Public Health na-abịa ma agbasa ụka maka ndị agadi na ndị ọbụla chọrọ flu shot or COVID vaccine, ma ndị chọkwara ịjụ ajụjụ dị iche iche, ọkachasị ndị agadi. O nwere onye ọsọlụ anyị ejebe na hall ka akọwala anyị ya, unu enwetakwa shot, o nwere ego a na-ana na ya. Ọ bụ courtesy of ndị Udoka Helen Obi onye du ha were bịa. Anyị na-elotekwa ụmụaka nọ high school ma college ha anatabeghị oriri ka ha gbaa mbọ rejista Jenụwarị ebido nkụzi nke ha nwa. Anyị na-elotekwara ha niile. Ezinụlọ Fidel Osuji si ka anyị kene ndị kọmuniti anyị niile ka anyị si were gbakọ n'oge anụnwa ha nọ n'Uru were bịa nọnyere ha, ma ndị kpọọ na fon ma ndị bịara abịa, ọkacha nke Fraịde na ha na-ekene onye ọbụla. Etu a ka ọ dịkwa ezinụlọ Faith wee na-ekenekwa anyị niile na Tọzdee ka anyị nchasi wee bịakwa wee nọnyere ha, ha wee na-ekene anyị n'ụzọ abụ n'ụzọ anyị si were gbata. Ndị youth coordinator, onye isi ndị youth coordinator Kalisa Ezekoye, ndị niile ndị youth niile jere ANEC, nne na nna ụnụ ka a na-agwa agbasa ụnụ fụ ya n'ilo ka onye bịaba ya lote weta ihe gosiri na ha gbara plane wee je wee nata. Ụnụ ya akpazi nkata ụnụ ebe anwa ma pụọ n'ilo. N'otu aka anwakwa ndị youth and young adult unu nwere kwaya
practice ma agbasaa. Ndị NIN National ID ha nọrọ ebe a nya, ha ga-echigakwa azụ na December 16 ka anyị detuo onye edetue. N'ofu aka nwakwa ndị Nigerian passport the embassy ndị na-akpọ maka ọtụtụ ndị na-akpọ ajụ akpọ m sị na m enweghị any idea maka ịta unu jee na bọọdụ anyị tinyere flyer ha ga-abịa Los Angeles ihe niile gbasara passport ha ga-abịa ọ ga-ebido na December 8 I think on Wednesday ha mechie na December 13. So ihe ọ pụtara bụ ije na bọọdụ iseli ya na foto information gbasara ya ma etu ihe esi fill form na ihe niile ihe eme ya na kọmputa ọ dị ebe anwa ụnụ akpọna m nwa amarọ information dị na bọọdụ. Ọ bụrụ na agbasakwuo Nzisi Okeke ama m na ha erika ndị na-azụ Okeke agbasa ọ ga-enwe tebụl n'ilo o ji egosi anyị ụnụ akwụsị na tebụl ya ka ụnụ fụ ọ bụ onye obodo a ọ bụ nwa anyị na-anụ ya o dori tebụl o ji egosi ụmụ ihe ọ na-emega ma ndị na-agba akwụkwọ ma ndị baptizim ma ndị bedde anyị afụ ya n'ilo ma ọ bụrụ na anyị agbasa anyị afụ tebụl anwa. Nke a bụzi ofu onye otu anyị okenye mma sị na onye ọbụla maala ya mana onye ọbụla maala ya rapụ ọ bụ ofu onye otu anyị ebe anụnwa ọtụtụ oge ọ gụchara akwụkwọ laa Naịjirịa lụchaa agha ochighakwa ọ nọ n'ụlọ ụka anyị ebe ọ nọ na kwaya ọ nọ na Legion of Mary ọ nọ na ndị nna nke ọbụla ana na-eme ọ nọ na ya mana ọ ya bịala ya n'ọnwa one ma one gara aga osizi n'ọya aha wee naba n'izu ụka anụnwa gwụrụ agwụ. Onye na-ekwu maka ya bụ Celestine Ebegbulem ọ rapụgo anyị maalụ ya ọ na-anọ n'azụ ndị kwaya ebe anụnwa n'ebe ahụ ka ọ na-anọba oge niile ọ rapụ n'izu ụka anụnwa gwụrụ agwụ. Ọnwụ ya metụtara anyị niile n'ụzọ dị iche iche maka na oge ụfọdụ ọ na-abụ ihe si ike azụ okenye nya ka anyị na-akpọ nya ka a na-ejekwuru gee ya ntị and okwuchi okwu ọ bụrụgoro na mitin ndị nna bụ na ihe dị agha okwu ha okwu ihe ege ntị. Ya bụ nwunye bụ Selina Ebegbulem ọ nọghị ebe a so anyị nwee ike n'ụzọ abụ n'ụzọ anyị si emetụtalụ onye ndị otu anyị onye otu anyị ihe melụ ka anyị metụtala ya etu esi akwadozi ihe gbasara maka ya anyị eme ka onye ọbụla malụ. Ọ bụ Celestine Ebegbulem ka mkpụrụ obi Celestine Ebegbulem ka mkpụrụ obi ndị nekwenụ gara aga. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us, please may you stand. First time worshipers, do we have any? Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a. Oh wow, look at them at the back there. Let's give them a hand. Thank you. You are welcome to worship with us here anytime you are around. You are welcome. Thank you. Ịtazi anyị na-ekene mmadụ ncha ma n'ụzọ pụrụ iche anyị na-ekene agbata obi anyị bụ Fada Mbata nọ na St. Jerome. Ọ bụ ya kara anyị ụka taa. Sorry, St. Benedict na-ekwu St. Jerome. St. Benedict ọ ka bụ agbata obi anyị n'ofu ụzọ. So St. Benedict nke dị n'ụzọ Don Felipe
ebe anwa ka ọ nọ anyị na-ekene ya. Fada daalụ. niile ka izu ụka na-abịanụ ka ọ mara anyị mma n'aha Jizọs. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ọ gbanarị mụ na ụbọchị Fraịde anyị nwekwara masị ebe a n'ụwa. Ọ bụ maka mama Ndidi Obi Mbanugo nke rapụ unu amaghị ọkwa ya na mbụ. A ga-aka ụka ebe a 7 p.m. on Friday. Daalụnụ. Misa gwụsịgo, labanụ n'udo. Hymn number 265.